Ugbu a obodo Nibo Umuawulu nakwazi mba ukwu enwego ihe ha ga-eji wee chịa ọchị ma nwee nnukwute aṅụrị dịka emepụrụ Amalitela okporo ụzọ Taka ruchere kilomita 10 ma bụrụkwazị nke si na Achalaọjị Nibo wee gbadazie n'Umuawulu mba ukwu site n'aka otu onye obodo Umuawulu bụ MD Pinatech Construction Limited bụ Chief Christopher Ndubisi. Nyabụ ihe mmemme bụ nke achịkọbara na junction okporo ụzọ Achalaọjị ma bụrụ nke si Nibo wee gbada Isiagụ bụ nke o mere iji wee gosipụta ebumnobi bụ nke o nwere na ịnọchite anya mpaghara ọgbanta Awka North na South n'ogogo etiti. Chief Azubike Ekweozor bụ onye nke gosipụtara ya bụ mmasị n'ụzọ pụrụ iche. Onye nta aka anyị bụ Ngozi Obileri bụ onye nke ga-ewetara gị ya bụ akụkọ n'uso. Dịla ugboro abụọ na mkpụrụ ụbọchị ole na ole ndị ọgbọnta vote Awka North na South nwetara nnọọ enyemaka sitere na nkwado a na-akwado Chief Azubike Ekweozor bụ onye nwere nchekwube ije nọchite anya ndị ọgbọnta vote ahụ na ụlọ omebe iwu nke nta na Abuja. N'oge na-eteghị aka ka ndị amaọbịa gbakọbara ebe ebidoro ịkwa ụzọ abụọ dị oke mkpa na obodo ha, ebe ndị Nibo Umuawulu na mba ukwu sokwere na ndị ritere ya bayerere. N'okwu ya na oge a na-ebido ịkwa ụzọ nke si Achalaọjị Nibo gaa Umuawulu na mba ukwu ka ya bụ nwa okorobịa bụ onye esitere n'aka ya wee nweta ya bụ ọrụ ụzọ bụ Chief Ndubisi kọwara na onweghị onye ọzọ ha hụrụ nwere ike ịnọchite anya ha na ụlọ omebe iwu nke nta karịa Chief Ekweozor bụ onye jide Umuawulu wee mara, ebe ha lelere nwalee ụdị mmadụ ọ bụ ma chọpụta na ọ bụ onye na-enyere ndị enweghị ka ọha ha aka ma bụrụkwa onye na-anụ mkpu akwa ndị ogbenye. Because yesterday I am a national chairman. When the flag off, road not there. Flag off. And today we are here again. This road, by God's grace, by God's grace, in the next 6 months, this road will be completed. N'okwu ya ka onye jibu ọkwa dịka majority leader n'ụlọ omebe iwu nke Anambra steeti bụ Barrister Harford Oseke kọwara na ndị obizi bụ ndị nwere ihe niile ekwesịrị inwe iji wee chịa ọgbọnta vote Awka North and South, nke ọ kọwara na ọ bụ ya mere ha ji wee kwado Chief Ekweozor ịga nọchite na obizi ka ha nyere aka ịhụ na ihe ndị a ha bụ n'obi mejupụtara site n'ịkwado ya. N'okwu ha dịgasị iche iche ka ndị eze Umuawulu bụ Igwe Joel Egwuọnwụ na nke ezinatọ bụ Igwe Timothy Ezenwaka kelere nwa amadi ahụ bụ Chief Ndubisi maka obi ọma ya n'inyere obodo dị iche iche aka site n'ịrụgasị ụzọ maka ọkwa na Chief Ekweozor bụ onye eji ime ihe ọma wee mara, ọkachasị n'ebe ọ gbadoro ụkwụ ịnọnyere ndị mmadụ ọbụnadị mgbe ha na-eme mmemme maọbụ mgbe ha na-akwa ozu, ma kwarịrị na ndị ọzọ niile ha nyegoro nkwado ịchị ọchịchị bụ ndị na-abụ ngwa ngwa e nyere ha nkwado ha gbakọta ndị niile kwadoro ha azụ. N'okwu nke ya ka onye ji ọkwa President General nke emere nhọpụta ya ọhụụ na Nibo Community bụ Ọkammụta Tony Nwokoye n'aha ndị Nibo kwere nkwa na ha ga-enye Chief Ekweozor nkwado pụrụ iche ma kọwakwazi na arụcha ya bụ ụzọ na ọ ga-enyere ndị be ha aka nke ukwu n'ihe gbasatara ụzọ ịkpọchi na Eke Nibo. N'okwu nke ya ka Chief Ekweozor toro ma kelee ndị niile tụkwasara ya obi ma kpọkwuo ndị Awka North ka ha gbaa izu wepụta ụzọ abụọ kachasị ha mkpa ka ọrụ bido na ya ngwa ngwa, mana ọrụkwazi n'oge ahụ wee kwuwapụta na ọrụ ebidola na ụzọ gara amansi. Kosinadị ya bụ nwa amadi na-arụ ụzọ ndị ahụ nọkwara n'oge ahụ wee kwuo na ya ga-arụkwa ọrụ n'ụzọ si Achalaọjị Junction wee gaba Eke Nibo ka e wee nwee ike kwụsị mkpọchi ụzọ ọkachasị na Eke Nibo. Chief Emmanuel Ndubisi bụ onye bụ onye isi ndị Awulu Brothers Forum nọkwazi na ya bụ mmemme site na Achalaọjị Junction nke dị n'ụzọ si Nibo wee gaba Isiagụ. Abụ m Ngozi Obileri.